Hello, beautiful family, lovers of good things, lovers of beautiful things all over the globe. I bring greetings from a grateful heart. Good morning, good afternoon, and good evening, depending on your time zone. Thank you so dearly for always tuning into this platform. I really do appreciate. Please do it to like our video, share, and subscribe. Today, I have a wonderful one that I want us to watch, and I will be watching it with you. Sit back, watch it, and I'll be right back. Nwanne m ka ịgwa ọba afa gị Afa m bụ Christian Ogomegwunam Igwilo, former chairman ọkụ na Ụmụagari village union. Okay sir. Anyị chọpụtara na enwe nnukwute fracas tata ndị a na-akpọ Ebubuagu na-achụ kọmanda ọba youth ọsọ ọgbabata na kwọtawo maka ọkụ Ebubuagu bụ chairman ya bụ kwọta ichesa nye onye ọzọ n'aka ka ebe inwe ike ịgwa anyị ya bụ ife a anyị fụ na-eme tata ka ife inwe ịgwa anyị maka ya. Ife m fụ bụ na enwere ezigbo nchekwa n'obodo a. Anọ m n'iru be m tupu ndị Ebubuagu a wee chụrụ mbebisi abụ kọmanda ndị ọba youth wee chụbata na be Ebelechukwu Ọramadike na irube m. So ndị a bido opunuo faya na-agba egbe na ha na-achụsasị mmadụ small time pa kpụrụ mbebisi akpụpụta na-etinye ife na-ajụgasị ụmụ ajụ na-asị ya confess na ọ bụrụ na ọ confess ufe mee ya ife. So mebisi a na-asịba na onwekwo nke ya mma ka na-etinye ife. So mụnwa na-enenefa small time pa driver ofu n'ime fa bịakwute m jụba m ma moto a nsị a na-ama moto a ma jụọ m ma onye nwe nsị a na kọmanda ọba youth kwasị m kọmanda ọba youth na-ahabọ ndị ori wee sị a na-ahabọ ndị ori na-ebe ezi ma buru moto va nke ọzọ sị ọba agụzi na m ajụ gwagwa ka vapụ maọbụ eburu moto wee pụọ bịawa na palasị a mgbe o soro kwafa bịawa na palasị igwe a ọ bụrụ na palasị igwe be anyị ka fa nọ. So nọ ife mfụ na ọkụ na Ụmụagari taa. Okay sir. Daalụ ka afọ m ọzọkwa. Afa m bụ Ogomegwunam Christian Igwilo, former chairman ọkụ na Ụmụagari ọba. Okay sir. Daalụ nne na okwu anyị kwunyere anyị. Daalụ nne. Anyị kenere gị. Ka ịgbagoro ọba afa gị. Afa m bụ Masị Ọramadike, President Commander ọkụ na Youth Welfare, onye ji ọba general amalụ. Okay sir. Ihe a na-eme anyị enwe ike ịkọwatụla anyị ma ọ bilifu anyị bikos na anyị mere nchọpụta na ọkpụnọ ebe ị bụ kọmanda ka ihe a ebido mebe enwe ike ịkọwalụ ndị ọba otu ebe ibe si mee. Ife a mere mụ na kọmanda ọba general nọ anyị wee napụta ebe anyị anyị nwe patrol Ụmụagari anyị wee napụta ka anyị jebeze na Ụmụagari ebe anyị ye patrol wepụtakwụkwọ ndị Ebubuagu ka anyị wee kwurebe ugwu ka anyị paakị ya ka ọ nọta Mentina ka nọ na Mentina ndị a rituo nnọọ ekwekwa ka opening fire tutum na gbara ya egbe mebise onye duto onye gbawa egbe ntụ a ịmara ife oche n'obi mebise onye aje moto bụ agbagide m Naịjirịa ndị esochi anyị wee ruo be m dọdọ apaka moto ka anyị pụta ndị adresị kwa anyị gbaba egbe na be m tutum mebise m na-agbawa ebido ọmụ na-agbazite egbe agụ mụọ mma aja naba ejide kọmanda ọba youth asịga akpọna kidnapa stil ndị ori onwere ife na-ebofọrọ ya ife na-agba ya egbe emete m imo anyị chọzi ndị Ebubuagu biko ụmụnne anyị biko akụkọ m okwu na platfọmụ anyị chọzi ndị Ebubuagu biko ka anyị jiri ụtụ chebe ewu dị oji sepọtụ jiri anyị bụ ewu dị oji biko na anyị chọzi ndị Ebubuagu ọ bara nweta kidnapa mụ jụa na obodo adịrọ mma abịa na-agbagbu onwe nke anyị ji ose na-agba abụna anyị nwe patrol today ọ bụna agbagbo tu kọmanda agbagbo nke jeneral agbagbo nke ọbụla ọrụzinụ ndị ọba ọrụzinụ biko tinye okwu ọnụ anyị achaghị nchukwu anyị ọnụ anyị achaghị ndị Ebubuagu biko eji enye ntabe sekuriti ka m sekuriti anyị nọkwa m ọrụ biko ebe a na-ajụ ese onye ego ka na-achụ biko nụ. Daalụ anyị kenere amarịcha nnukwu okwu anyị daalụ nne daalụ ebe kọmanda. Owerri, Imo State is under attack right now. As I'm talking to you, serious attack. Ndị Owerri nọ na nsogbu. They need your help seriously by Nigerian Police Security Squad. Onwere ihe na-eme n'Owerri as I'm talking to you right now. People are disappearing every day. Now, there is a particular group of patrol team. They call them Police Security Squad. They normally come out around 10:30 p.m. in the night. If they see you along the road, they will ask you, say, where are you going to? So you have to explain to them
they will search your car or your motor or your pocket or your bag. If they see smartphone or laptop or your money, they will collect it. They will tell you to come to their station. If you say, no, officers, I will follow you people. I can't leave my smartphone or my laptop for you people. If you follow them, go. That will be your end. Nobody will see you again. Now, if they give you address to come in the morning, if you go during morning time, that particular police station, they give you address. If you go there, the DPO there will tell you that they don't know that particular police patrol team. As I'm talking to you now, right now as I'm talking to you. So they have to involve Igbo review in this matter. People are disappearing every day in Owerri. Youth are disappearing every day in Owerri. You can see the patrol security team here. You can see them. You can see them here. See them down of my screen here. So 10 p.m. in the night, they will come out. 3 a.m. in the morning, they will come out. They will give you fake address to come and claim your property. Or if you say you are going to follow them to their station that time, your name is sorry. Nobody will see you again. Only God know where they are taking people to. Commissioner of Police in Imo State is aware of this matter. Governor of Imo State is aware of this matter. The question we are asking, ndị police a ka ebe ha si na-abịa, onye na-ese ndị ha, where are they coming from? What is their mission in Imo State, Owerri? What is their mission? People are crying, people are complaining, and they have the boldness to operate. Please, ndị Owerri need your help. Our youth are disappearing every day, nowhere to be found. If you carry motor, they will search your motor. Anything they see inside that motor, they will carry it. If you say no, they say, yeah, let us go to our station. If you follow them, that will be your end. Where are they coming from? Who is sending these people? Nobody knows. Now, you can see their healers here. I see them there with police uniform. State CID in Imo State denied, said they don't know them. DSS department in Imo State denied, they don't know them. Commissioner of Police in Imo State denied, said they don't know them. Area command in Imo State denied, said they don't know them. Who is sending them? Now the question. Our youth are disappearing every day in Owerri. Our brothers and sisters are disappearing every day in Owerri. Who is sending these people? See them here, see them here. Who is sending them? As I'm talking to you now, you will see another healers will come. Oh my God. If you are in Imo State or in Owerri, please be careful. Be careful. Owerri is not safe any longer. Be careful. We don't know whether it is the governor is sending them or politicians are sending them. Who are there? We don't know where they are coming from. So we are giving you people this information to help Imo State, help Owerri town, Owerri in Imo State is under attack as I'm talking to you right now. Serious attack. They need your help. Serious attack. Different stations have denied. They don't know where this police patrol team are coming from. They are not the one that's sending them. Who is sending them? Nobody want to talk. Everybody have denied. Governor of Imo State have denied. Hopu Zodima have denied. Who is sending these policemen to be operating in the night, collecting people's smartphones, their laptops, their money, and you can't see them again? If you follow them to their station, you will not come back again. They don't even have station. We don't know where their station are. Please, inform others that Owerri Imo State need your help. If you are in Owerri Imo State, be careful around 10:30 p.m. and 3 a.m. in the morning. God bless you. That brings us to the end of this update. Do well to like the video, share, and subscribe. Thank you very much for always tuning in. I really do appreciate. Share the video and tell your friends about this platform.
because the best thing or the best place for you to be is here. Turn on the bell icon so that whenever I drop a new buzz boost like this, you'll be the first to notify. Thank you once again and remain blessed.